obodo anyị bụzi Naịjirịa. O nwere ife dị nwekwanu n'elu ụmụnne m unu na Chukwudi. Ife niile mmadụ omumelu na ya ka Chukwu na-eme. Onye dịka Chukwu, onye dịka Chukwu. Ewele onye ife na-esili ike n'elu ụmụnne m ya bụ ike jezo na Chukwu. Na Chukwu onye na-asụ ọbịa n'elu ụwa biko cheta Chukwu na Chukwu dị n'ụwa ya. Ị na-achị ọchịchị biko cheta, ị na-etizi egwu biko cheta na Chukwu dị n'ụwa. Ndị na-eti egwu n'elu ụwa gị nọzi n'ime ya. Unu mela mmalụ na Chukwu dị. Ị na-eme mma biko lotawo, ị na-emenụ njọ biko lotanụ, maka na Chukwu dị. O nwere ife dị nwekwu okwu n'elu ụmụnne m unu na Chukwu dị n'elu ụwa anyị nọ n'ime ya. Sunday ka ije m, Ogbuefi, Oyoni, Ewele, Ewo. Ụmụ Igbo ụmụnne m biko nụ ke m ntị n'ọnụ ke nkọlụ na akụkọ nụ. Ife meleme n'obodo anyị. Otigbe nwa m n'ime n'okpuru na-ekwu ya nu wejebe obodo anyị. Obodo a na-akpọ Kanada na mụ na ndị egwu m so wejenu egwu ka anyị jebenu. N'ezienụ na m lụrụ n'udonu n'elu ụwa m nu na anyị lụrụ ọrụ ọfụma. Nnụsị egwu m ga nnabazienu, obele nwa wepụtazienu. Ọ sịrị m otu ịgba nwa m dị ibe mụ jisi ike n'ọrụ m ma atụkwa na-egwu chacha. Ma onye nna ya dịnyere ori na-eji ụkwụ agbawa n'ụzọ. O nesiri m anya wee sị na ọ ga-ana m aka. Nwa bụ Otigbe wee jụọ anya ọ gịnị ka o ji ejina m aka. Ọ sị m na ọ bụ ji ka o ga-ejina m aka ka ọ ga-abụ nneta obodo anyị bụ Naịjirịa nọ. Ka nne enwe ọṅụ na-aga na-asị n'ụwa dị mma na aṅụrị. Ụmụ ụwa na-ememezi ego na ụmụ malụnụ n'onwe n'obele nwa Chukwu goziri agozi. Nne na nna ya malụ ya afọ n'elu ụwa nụọ Chukwu dị. O nwere obele nwa na Chukwudi Godwin aka ọzọ walọ na 1 n'ibido ọkpakọ Udi Enugu steeti. Obele nwa gaba n'ihu na
Chukwu agọzigo yi ebe na-esi n'anya ndị n'ụwa wee bunye mmụọ ailanda ji gosi m galaba n'ụwa m na ngalaba kwesịrị mmụọ ụmụ Igbo na Chukwu dị unu ekwelugo na Chukwu dị ụmụ Igbo na unu ekwelugo n'ebe ụwa gị nọ n'ime na Chukwu dị n'ili ọzọ wara nna Igbo ọzọ obere nwa gaba n'iru ụwa yi na Chukwu eguzigo ụwa yi na nne na nna mụrụ Chukwudi mụrụ ya n'obodo a na-akpọ Ibido Ọbakụ n'Udi Local Government Area nke dị n'Enugu steeti ọ bụ ebe afọ ka mụ nyere ya n'osolu wee gụba akwụkwọ ọ gụrụ akwụkwọ n'University of Nigeria Nsụka ọ bụ ebe afọ ka ọ gụrụ akwụkwọ o mesia wee chọọ ife ọ ga-alụ ọ kwụsịrị akwụkwọ o wee jebe obodo oyibo anya obodo Canada ebe akwụkwọ nọ wee bilinu ụmụ nwa wee mmanụ ya jukenanụ n'ife dị mmanụ Chukwudi na Canada ọ bụ ya ga-anọ mazụnụ ọzọ nwere nna n'Igbo niile onye mmanụ ili ọzọ nwere nna God we have seen in him Canada God has seen in him onye mmanụ ili biko gaba n'iru n'ebe ụwa iru na Chukwu egozigo yi akwụkwọ na-egwu chacha na ịgazi ka echi maka na echi aka ọsọ wara na of Ibido Ọbakụ isi ejenu n'Enugu steeti Chairman Managing Director of AJC Association Motors na Canada ife dị mmanụ iyi na Canada ọ dị afịa moto bụ eji mmanụ iyi obele nwa gaba n'ihu Chairman Managing Director Ibadan Services International Canada obele nwa gaba n'ihu na Chukwu akọsịrị ọzọ wara na kambụla egwu m nne n'ụwa n'oge kene nne m lụrụ Chukwu n'ụwa Chief Christopher Aka ezi afa ka ego 1 n'Ọkpatu n'Enugu steeti fada gaba n'ihu ya si n'ezigbo nna mụtara ezigbo nwa kedu maka lọlọ nne mụtara Chukwudi nwanyị ọma dị mma ụwa Mrs. Lolo Eunice Aka ezinne gaba n'ihu Chukwudi nweziri ezi nwanne ọ fụrụ n'anya n'ebe ụwa Dr. Lawrence Aka eze dị n'igwe of Ibagwanike nwanne Chukwudi ọzọ wara na gabadị n'iru na Chukwu egozigo unu Chukwudi nweziri nwanne nna nwanyị nke fụrụ n'anya Mrs. Gloria Ibani
center of attraction in clearing and forwarding, origin, oil and gas, waste in Port Harcourt. Why your mother Baniru? Adada Kemu. Chukwudi si moke nelu yendo Cosmas Nnemeka, Managing Director, Majestic Target na Canada. Onye ọma n'Itsovulu n'Enugu steeti isi ejemu n'ọyị Chukwudi si mụ kene yi obele nwa gaba n'elu. Chukwudi si mụ bụlegwu mụ jebe n'Imo steeti Prince ihe akwaba sọpụrụ nwata kpatara ego n'Imo steeti na Canada bụ ije n'obido. Chukwu debeghị unu ga na-eje eje na nna Benedict Chidozie Umuoze Yesu ọbụrụkwa onye wak na n'ọba nwa omifu ukwe nwa chief otu na-ekene yi na nwanne yi na-ekene yi